elu si ejide nke oji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kele Eze-Ana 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 ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma gị ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma gị ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka ediga anyị fọndambaki ndị oche anyị fọndambaki fọdụasị gara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụkwa chọọchị fa obodo ụka adakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere m na oge awa nke eziokwu our administration kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ ihe ị kwesịrị ime ka ị wee nweta spiritual strength nke bụ isiokwu bụ avoid negative energy if you want spiritual strength. Avoid negative energy if you need spiritual strength. That is our today's topic. Ka anyị gaba n'iru na nkụzi anyị ji wee bịa. Mana bifo anyị mee nke ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa February gara aga n'iru. Ndị niile na-esonyere anyị na aja ga-enweta nchịkọta ya bụ aja nke ọnwa February na WhatsApp nọmba ha. Echefuna na anyị anaghị esho ihu ọrụ na social media ma ọ bụ testimonies. You know why? Ọ dịrọ necessary. Ọ bụrụ ha ji maka ebe. Mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Esigo na aja a na-achụ n'igwe wee bunye ọtụtụ ndị mmadụ ịnụ. Anyị malitere ịchụ aja a na-achụ n'igwe ihe karịrị arọ na-abụ. Ọ nwekwara ndị na-esonyere anyị na aja since e bidoro over 2 years now. I can tell you, even this 2024, o nwere ndị book throughout the year ka ha wee dị sure na ha emiss or even a single month. Gịnị ka anyị na-eme? Anyị na-ewere ya 3 prayer requests debe n'altar na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ganye na ọnwa agwụ. Ọ bụrụ na isonye na ya bụ aja, anyị ga-eje na temple ụbọchị nchịkọta ya jee chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi gị mee saraka gbagọtazie na temple chụọ aja to entities of powers gaa n'ebe nchụaja gbuo ebulu eme saraka. I can tell you n'ike dị na aja a na-achụ n'igwe.
ejegori m n'ụtụtụ a n'isi ụtụtụ a na temple jee chụọ aja gọọ ọfọ kwubie okwu n'isi ndị enyi anyị niile ndị niile sonye na aja echi isonye na aja ihe ị ga-eme wụ ịchaachị m na WhatsApp ịfọwọdụọ ya token donation charge WhatsApp nọmba ị ga-eji nweta mbụ 08138243871. I repeat 08138243871 maọbụ 08057837672. I repeat 08057837672. ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV, ịlaikiri nkụzi ị na-anụ taa, ịchọrọ ịnụ nkụzi ọzọ, ọ bụ ịchọrọ isi adị ya ndị mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Ị ga-afụ over 1000 lectures, nkụzi dị iche iche n'ọdịnala Igbo, nkụzi anyị na-akụzi over the years. ọ bụkwa na o nwere nkụzi niile esonyere m site n'Eziokwu TV, ọ bụrụ na o nwere Nollywood movie ọ bụla ịwọchị na channel anyị chọrọ ịwọchị ọzọ, jee na our YouTube channel for movies Ugochitubelu movie productions ịwọchịa ya, maọbụ ijee na Eziokwu great movies na YouTube ịwọchịkwazịa. ọ bụrụ na Igbo movie ịwọchị na channel a, jee na Eziokwu TV Nollywood movies ịwọchịkwa ya. Ka ị na-esonyere anyị, na-emetụ aka na share button, na invite your friends and well wishers ka ha na-esonyere anyị. Ka ị na-eme nke a, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị n'ebe ọ dị ukwuu. Ọtụtụ n'ime unu na-eme ihere ịnụsi ozi a, kama imetụ aka na share button, ị na-eme ihere ka ndị enyi gị na ikwu gị na ibe gị ghara ịma na ị na-eso onye ọdịnala. You already deceiving yourself. One thing you don't know, ị mara ihe destiny gị bụ. O nwere ike sisọ na share this message, isi n'ụzọ dị etu atụ ọtụtụ ndị mmadụ na-agbụ, isi n'ụzọ dị etu ahụ wee regret onwe gị. Ị na-ege ntị, and mgbe ụfọdụ ị mara ihe future hold for you. Ị nwere ike site na share this message, ị nwere ike ije wee reach out to other people. Ka nkwụsị ebe ọ bụrụ onye ka anyị ji maka ya wee bịa, mana ihe mmadụ ozi ya na-ada nwere ndị ọ na-ada, and ndị niile ọ na-ada maka fa ga-enwere onwe ha n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa. Ekwuwago m ihe bụ isiokwu anyị ji maka ya wee bịa. Anyị wee na-asịzi ka ị pay attention, ka ịmụta ihe ga-enyere gị aka for good. Then ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Then dịka anyị si wee kụwa, agwara gị isiokwu avoid negative energy if you want spiritual strength. Nke bụ isiokwu bụ na ọ bụrụ na ụwa ụfọdụ ndị mmadụ na ihe na-anụ ọnụ ndị mmadụ na-ekwu life no balance, life no balance. Yes, ọ dịka ya chi na o nwere ndị Chineke fụrụ n'anya iche, nwee ndị ọ kpọrọ asị. My brother, my sister, yesterday case m na handle yesterday bụ a lady ọ na-efilu na ụwa nke ekpome na ọ bụrụ ndị enyi m ndị Nsụka. Ọ filu na nke ya agwụgo, kedu ihe ọ na-elivu for. Ịghọtara ya? Na ya nwere onwe na-edecide na contemplate igbu onwe ụmụnne ndị friends ya na wee wuchasị ya wee na-eti mkpu na-ayọ m ka o nwere ihe nwere ike ime ka ọ ghara iteki to that extent, ka ọ ghara iji aka ya gbuo onwe. Nke bụ eziokwu bụ na o nwere ọnọdụ ọbụla ị ga-afụta onwe gị now ihe eji wee justify taking your life. Yes, tough time never last, tough people do last, fruit is shame. Ihe m na-achọ ịkọwara gị bụ na o nwere tough time ọ bụla ị ga-asị na ị na-eme experience here on earth now. Enwebara ndị nwere experience kọnka ya. Nke bụ eziokwu na life is all about testing. If you don't pass that test, you will not have testimony. Yes, I am in a challenging world. If you don't pass that challenges you are facing, you cannot be a champion. We are here on earth to mature as human spirits, and the only way you can mature is by experiencing. Man, no one the only thing where you keep you have the power to change some certain things. If there is no one some certain things in your life you don't like, I can tell you can change it, and only you can change it. Ihe mụnwa dịka onye nchụaja onye mgbasa ozi ya agwa gị bụ inye gị direction, gwa gị na ihe ị kwesịrị ime. Then ọ bụrụ na ọ dara na ga-eme appeasement
I will join hands with you to plead for mercy. Mana whether me ihe niile ọ dịkwa gị n'aka ọ dị gị n'aka. Ụfọdụ na-asị na life no balance. Let me tell you one thing you don't know. It's the pure bitter truth. The bitter truth bụ na whatever you do not deserve will never happen to you. Ọ bụrụ na ihe ọbụla mere n'ebe ị nọ na ndụ a experience ọ gị na-enweta is as a result of what either you pleaded with it as in your previous life, you asked for it, you merit it, or you deserve it. Now, no ihe ị chọrọ ka ime experience. Example, ọ bụrụ na your destiny ihe ị chọrọ experience bụ etu mmadụ si ebido na obere and become great. Maybe your previous life, maybe someone from great family, riches. Now, imekwa nke ime nke a. Now, enwere ka ebe na nke a na ihe ị chọrọ experience bụ how to mature and start from scratch and become somebody great. Now, you long for it, or is what karma brought to you because you experienced you go riches before. Now you experience the other side of the world. Now, whether you deserve it or what karma throws at you. Now, he need to email whatever experiences you are experiencing. And what the reason why you were born in your family, and what the reason. Some of us are just and match na karma friend we so ni Median defect. So ni so we view na back key were experience that particular thing you need to experience at a particular time in your existence. And when you guys also the man choose about to come on, what they actually come on a family of the rich. But what you can know is that the rich also cry. And we reason to Morgan a family, and now that forces, that unseen force push you because now that family will be experience whatever you're experiencing in order to mature. Now, Oborongo decide to say they give up because now would give silver spoon, therefore name I will be great. Whether may I be great and whether may I be a disgrace. So even that your family amoroge as somebody with the silver spoon lies in your hands. All the children they amona with golden spoon today. Hana pompumri, na Igbo na siga, na siga, na cocaine. All one thing onye nke mma. Ono America ka esi wee tụgudalu wee megido wee kpọnata. Onye abụ onye nne ya so na ndị anyị na-enegara anya mgbe anyị dị n'ụmụazị. He attend the best schools in even Nigeria and abroad. Where PhD. Can you hear for nothing? In agency. So move for our family, our family any that opportunity. Man, they mess it up. So here na check whatever condition if we want it now, you can utilize it very well. And how you utilize this now will determine how your future will be. Yes, if you don't like what is happening around you now, begin today to apply the natural laws. And applying that natural laws will determine what you will experience in the future. Makano onye Ghana Galatians system. Like in the Bible, I cannot start quoting other spiritual books because you go there. So I may make any meaning. Yes. And again, when you go to Bible, 80% of my audience I beg across Bible. So he gets me hammer where Marahat. Galatians 6:7 will say, God can never be mocked. Whatever you sow is what you reap. So Makaga eche na Chineke de Pacha, ma uno when the Chineke for na niche. Far from it. Abureziokwu. Kama na ihe kpatara ya iji eche etu abụda ị na-ajọ ọjọọ ụwa as if you are here for the first time. No human spirit is here on earth for the first time. Yes. So life is a continuous process. So already here kpatara eji wee chọọ experience here, ihe na-experience now. And how you manage it and apply it will determine your glory tomorrow. Yes. Now, I enjoy what I have now. Could you watch and kuzi basalo reincarnation and karma? Malaka gaba zia miru na kuzi aiki makia webia. Iye na choka kwa lo kita abuna.
na-achọ ka nkụwalụ kịta bụ na ọ bụrụ na na-echọrọ ka ị change whatever how your future will be, dwell in the present. How will you remain dwell in the present? Live your life you are living now. Live it well. Once you live it well, your future will be bright. Don't be living life as if everything just ends here. No. So he gave me avoid negativity, avoid negative vibrations, avoid negative lifestyle. Because life is all about giving and taking. In computer, we call it garbage in, garbage out. Whatever you give is what you receive back. No two ways about that. Now, hit the ball on the wall, it will bounce back to you. You, the originator. So, be mindful of whatever you are giving back to nature. You know why? Whatever you give will not come back only that thing you give. It will come back a multitude, multiple fold. You know why it's like that? And when you had a spiritual connection center, I'm like, I'm digress here. You will get what you of Mama. Some of them, some of them, Cabo, Nora, kindergarten level, primary, secondary, and then Mahadum University in spiritual matters. So, I'm like use the simplest terms. You will make what here. And we're spiritual connection centers for the goodies and for the bad. So, every good thought, good thing, good deed, good wishes, longing, with the spiritual connection center, everybody own naga. The same way, they so bad energy and bad thought and what have you. You can ever naga spiritual connection center. So, when time for your own to receive the abundance of whatever you sow, it will come because so many other goodies are there. You receive a bundle of it. Now, I'm not bad case so yes, you got to receive it because the store carries so many, even including other bad things, bad deeds of other people. But it's your turn to receive your reward. So you receive it abundantly. Let me illustrate a little bit for you to understand how it works. Nature, what is happening in the spiritual realm. Plant a corn, plant a seed of corn, a corn. Now, once that corn germinates, what the root of the corn will be doing is there is searching on the soil, the components, the nutrients that has similar thing with corn. Yes, organ attract those components in the formulate the corn, not within that soil. Now, in the agriculture we may obviously we may more than over other familiar nutrients they align with corn. So oga emesi more than one and get here. All nya kpata na enwere ike asị na enwere this particular soil na emeji. Ụfọdụ asị na soil a na-eme ede, soil a na-eme akpụ. All nya kpata na ije na Nsụka within that UNN axis. Ha nwere ose a na-akpọ yellow pepper. Equal that yellow pepper within that soil because of their soil formation. Equal ebe ahụ ọ ga-amịrị also yellow. And also yellow mụ na gị gbana o nwere ụdị isi ụtọ ọ na-enwe iche. So na Nsụka ka m magoro na Nigeria akụọ that ose ọ na-amị ose yellow. Ewerego m that ose bịa kụọ be anyị ọmịa ose red. You na-ege ntị because of soil formation. So o nwere the thing mineral distance that particular soil contain mere o ji abụ o nweta ose anwa onye that yellow distance with yellow isi and which nwere ike ịma afụ na anabe ụnụ. Ime ihe njikọwara gị ha. Ihe njikọwara gị ha bụ na out of the abundance of what the soil has ga-eme ihe particular crops ekuru ebe a ga-eme more. Etu a ka ọ dị n'ihe ị na-eso. So don't be surprised ihe asị ọkwari nwe obere ihe anyị mechara. Kedụzi ihe ntaramahụhụ ji dị etu a. Ị nwere ike ọ bụrụ na mmadụ atọ ọ bụrụ na ọsọ nwunye mmadụ ka iji edina ya. Ụdị ịtara ị ga-enweta burulala aka nne ya ka ebe inwe ike na-asị ọkwarịsị ofe ihe anyị mere. Ọkwọsọrọ ofu ọnụ a. Mana a ga-apịa gị ugwogwo because e nwere other people so kwara the similar thing. Ya bụ mgbe nke gị abịa ọ kpọghị more than ihe tụrụ anya. Ọnya kpatara na ofu ọka ahụ emere ya amịrịghị ogbe ọka. Ị na-ajụkwa onwe gị kedu ihe kpatara nature is too generous. Itiri ofu seed ọka onye nwe ogbe ọka.
oruzie mgbe anyị akwụ ụgwọ mmehie ị na-asịzi na ọ dị too much, mana mgbe anyị etiri otu ọka ọ mịara gị ogbe ọka mkpụrụ na ọ dị too much. That is how nature works. So ọ bụrụ na ị chọrọ burulala mmụọ ịtarị mmụọ ị gbara ihe ọbụla ga-atara negative energy na ndụ. Yes, because whatever you sow, no shortcut, so shall you reap. Ihe ọbụla ị kụrụ, mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ, kụọ iti, enwere any remedy. Onye na-asị gị na-eje confession ka ije mee ihe na just deceiving you. The truth of the matter is that whatever you sow is what you reap. Ọ bụrụ na ị decide ya ka ime restitution ma ọ bụ na-echọ ka ime appeasement, ọ ga-efu gị ihe. Ị na-ege ntị, ọ ga-efu gị ihe. And ọ bụrụ na appeasement ị chọrọ ime n'aja, you must agree that you will never do it again. You must show remorse. You must show remorse. You need to so sorry. And then they promise that it will never happen again. Yes. He promised that it will never happen again. And the other email no problem with Aja. So he gave me one. Addition was done in error. And you promise that you will never do it again. That is the only way we can proceed. But here na now, here na despite even that, and will appeasement ritual give fully you know to clean off that mess. Come on, in the Bible. I think Nehemiah, king go. O weburu no mere ihe ọjọọ wee deserve ọnwụ. Wee gwa prophet of the old ya ji egwu ya na ọ ga-anwụ. I think Ezekiah ya ji egwu ya na ọ ga-anwụ. Ezekiah wee wuchie too much, wee baa na appeasement, wee baa na ịnọ n'ime mkpe, wee rube ụjụ, wee si na throne ya dịka eze wee rituo na ana ntụ. Bido dewe onwe ya a lot of penance ịta afụ dị iche iche. Butuo onwe ya wee si because of ihe o mere. Let us humble deny you all the goodness of life as a king. No go say, no well, edible remorse, you homel. The West Yama ya now we are betu Chineke no be then you could more 15 years. In Agenti. Yen na check one again. Ezibo remote for him merta. Where he may restore all so many things. Add a more years and more goodness of life. Mobile email is Yubi. Ichegharịa ma chigharịa. Then ka ihe na-ekwu maka ya, avoid ya ihe ọbụla ga-ebute negativity n'ụzọ gị. And negativity abụ ihe iji aka gị wee butere onwe gị. Ịmara ihe ọbụla n'Igbo sị na ihe abụ alụ, don't do it. Ikwe na ka mmadụ ghọrịa gị n'ihi na-eje confession. N'ihi na-eje confession n'aka Fada, ọ bụrụ na imebiri ihe mbịa gwa m nwa. Ọ bụrụ na m forgive you have been forgiven. Man, all one a man forgive Rogi, Eze-Ana Fada, Nako, or Foserema, you are just deceiving yourself. Macaron image, almost you anyway. So, Muagasi, okay, Namaba, or Muagatos, Mua with the complainants. Muaki, how we married a wee way, or Mua a bear and Nasi Chuguna, so more Hanos you go me. So, all Mua, Gasiqua, you were okay, Namaba Lugon. It was your way with the case in the police. Onye one the complainant, yeah, can withdraw the case. More sure they are those interested in the case ya one natural death. Man, obuni je IPA go. Man, among one case had interested. Oga case ya get court. IPA another go. Imium game again. They another petition. I want area command. They me to area command. Nama trust was this IPO. No, they remember go. They change the another IPO. I must shoot that case to court. See if na bribe je Fada. Onye abroad nya bụ onye imebiri ihe ka ọ gbaala gị, you are deceiving yourself. Ọ bụrụ na ị chọrọ m decide ya na ihe eje nga, ihe eje court, ihe eje court. Ọ bụrụ na ịyọ tụrụ m, change them another petition, change your IPO, case ya continue. Ifu na IPO nyere ego na n'iyi. So Fada ị na-eje agwa na ị na-eji na nwunye mmadụ onwe oke na-aghọrị. Wepụ aka enwe n'ofe maka na o yiri aka mmadụ. Na-ege ntị. Ihe na-achịkọwara gị mara ihe niile abụ nsọ ana. Esikwana ndị ijego n'aka Fada jegwu ya.
ị na-agwa ya ọ ghọtara ihe wụ the pain of na ije nara nwoke gbawa nwoke ibe ya aka narị ya nwunye ya kọtọọ ya gbazie egwu ka imekarịa die ka o wee ndedadị ya anya ịma the pain arịrị nwoke abịa fada ọ nụrụ nwaanyị ọma ihe na-anara mmadụ nwunye ya. O nwere ụbọchị nọ nwa young guy na-ebe akwa na nwoke ibe gbawara ya aka wee nara ya nwunye ya, ọ na-aga ọfụ na ọ ya adịrị ya mma. Yo nwoke anwa jere na-alị agwa fada ọ matara the pain ọ nụrụ nwaanyị na-ege ntị. Onye ahụ i mejọrọ ya ahụ ọgbaghara gị o wee yọtuo ụmụ mmụọ niile obeku for vengeance. Onye a bụ na akpapụgo ogwu ọbara elu ala. Nke a bụ ofu. Nke ịbụọ na-achọ ịkọwara gị bụ na ịmara ihe ọ bụla obodo unu si na ọ bụ alụ, maka nkụ dị na mba na-eghele mba nri. Nkụ dị na mba ihe ọ bụla obodo unu si na ihe abụ alụ, don't do it. Avoid their sleep with your blood relative. Alụ ka ọ bụ n'ala Igbo. Avoid ya nwoke idina nwoke ibie ma nwaanyị idina nwaanyị ibie. All those things a na-eme na school, body school, supe and ndị mother na ndị dọta. Ekenekwa m ụnụ. Ọgwụkwọ mother niile na dọta niile na-eme, mana ụfọdụ ndị mma, ụfọdụ ume, ụfọdụ emerọ. Mana ị bụrụ na ewu mother na-aghọrị ụmụazị batara ọfụ na ha bụ dọta gị, wee na-emesọ ha ihe arụrụbana, ihe ị na-eme ewe alụ ka ị na-eme. Adị m ekwuzi okwu nna ma ọ bụ nwa ịma na-alụ ma ọ bụ nwanne ma ọ bụ nne ma ọ bụ nwa, ihe niile agba alụ n'ala Igbo. Ị na-ege ntị. Ịmara ihe ndị a maka ngosipụta ha chi ga-eji chi ga-abụ. Ịmara ihe niile aha ndị Igbo so na ihe agba alụ n'ala Igbo kịta. Ndị mmadụ amụrụzi na mmadụ ijekwu cousin ya ma ọ bụ nephew ma ọ bụ cousin n'alụ ka ọ bụ enwere ihe ewere ya. Ihe kpatara m ji ekwu ihe ahụ na my virtue of my work, ana m abịago m na family abịara ndị bịara na-agbagide afọ wee gbata alụ, njụwazie gịnị na-eme. O wee bụrụ na nwatakịrị nwanne na nwanne na-edina nwanne ya, that is ụmụnne nwoke na-abụ na-edina nwanne ha nwaanyị, ịghọtara ya. So onye mecha nwanne ya eme, ụmụazị a na-agwaghị ụmụazị within 12 to 14 years, ịghọtara ya. So and gịnị meziri onye nwaanyị di ya nwụrụ very young mgbe ọ ka dị young. So ụmụazị a ọ na-akpọwatara ụmụ nwoke na biya. So ụmụazị na-ewu na-ata agwa, ụmụazị na-enye ya anya n'ọnụ. Ụmụazị wee chezie n'ọ life. Ịghọtago, enyi mma ha nacha ha nwa mee practice. Mana ụfọdụ ụmụazị a nwere ike ọ bụrụ na akụwara ọrụ ha. Ihe m na-ekwu ihe a, ọ bụrụ na ị na-ege ntị na anụ olu, make sure na ịkọwara ụmụ gị na ihe ndị a is never done n'ọwa alụ ka ọ bụ. Ihe ndị a na-eweta negative energy. Ihe ndị ọzọ na-eme eweta negative energy bụ lifestyle. Iche na mmadụ ihe ọjọọ, ịpụ na ọnụ mmadụ evil. Always have good thoughts. Mgbe ọbụla ị na-eche ndị mmadụ ihe ọjọọ, na-eche ihe ọjọọ ihe eme mmadụ, ma ọ etu isi aplan na-ese map etu ihe esi duru nwunye mmadụ, ihe ị na-eme wu negative energy ka ị na-akwachi. Maka mgbe ahụ ị na-aplan ihe ọjọọ anwa, your vibration and aura is attracting other similar negative thoughts around you, and they are gathering momentum from your own thought and from their neighbor's thoughts. Na-echekwa similar ihe ọjọọ. So ọ na-agbadi mkpa anyanwụ mmiri ewu gị maka ọ ya ama. Emechakwa ọ ga-eflow kwa back to you, the originator. Onye kpatara na ị ga-ewepụ aka n'ihe ọbụla wee eme ka ị na-eche ajọ echiche. Esi na ka ị gbaa ka ị megide mmadụ mejọọ gị bịa kọsalụ mmụọ. Yes, ọ bụrụ na mmadụ mejọọ ọnya ka o ji kwesị inwe altar that speaks for you. Ọ bụrụ na mmadụ nwere ka o si mejọọ gị, etu a nnọkịta adịmakpọ mmadụ eje polisi, adịm eme ihe polisi, ghọtara ya. Kama na ọ bụrụ na ihe imere ma olesi na dati na anwa ọ bụ n'ọjọọ si na mụ chọrọ ka ị mara na ihe imere adịrọ mma. Mana ọ bụrụ na imere m n'ọjọọ si na ime m n'ihi emewu ya, ma I will not tell you. Ọ mmụọ ka mma agwa, maka ọ mmụọ onye ahụ meghị ihe igbekwere na ọ na-eme, mana I will not. Mana ya na-achịkọwara gị bụ na ime idiro ihe akụsara ụmụ mmụọ. Mana ọ bụrụ na ị decide ya ka ije ịbọkwụ na ọbọ n'ụdị nke aka gị, ihe o ji dị mma ka ị were mmụọ bụ na mmụọ ga-eji aka ya gbaa ọgwụ anwa. Mana mgbe izi aka ka ijiri aka gị jee eme iwe ike mee imekarịa ma ọ bụ ime ọda na mmadụ ya nwụrụ ya, ịma na-eso ya hands. So ihe ọbụla ga-ebutere negative energy, think bad against somebody, a plan evil against somebody, ihe niile ahụ negative vibrations.
And the more you are sowing them, it will still flow back to you. So, and once you contaminate your spiritual vibrations, you can never grow spiritually because your ways are contaminated already. So, ihe ọzọ ị ga-achọbazi mgbe ọ bụla ịbaji soil aka gị in this way, the soil gị aka gị, all your spiritual vibrations are corrupt. So, ifu na ihe ị na-eme ama na-agazi, ọ gwada ma ị nwere kọọlụ ma iwu onye akpọrọ ọrụ ma iwu pastọ ma iwu dibịa ma ifu na ihe ị na-eme ama na-agazi. So, ihe ọ ga-emezi mgbe a bụ na ị chọrọ ka ị kwụrụ n'okwu gị na-abụ, o nwere ike otinye ọbazie ego na ị ga-asị ka ị tinye aka n'ihe ọjọọ ma ọ ga-echọbazi ike mbute maka n'ihi na that natural power eji wee bịa ụwa has evaporated because of na n'iji negative vibration wee kpuchie ha dịrọzi ile. By then echọbazie ihe ị ga-eme ka iwe add ya up, by then itinye aka n'ihe ọjọọ. So ọ bụrụ na ị chọrọ ka ya spiritual strength gbagotaba, ihe ị ga-eme will always keep your thought pure, always long for something noble, always try to mingle with people that share the same thoughts. Keep your thought pure always. It will help you to grow the spiritual strength naturally. Because although the way your thought pure, you will not attract evil more. You will not bring negative vibrations around you. All the negative vibrations that are associated with the darkness will vanish around you. And by then, ọchịchịrị na ihe nwere mmekọ. So, ịgba mbọ fụ na ịkpachakwa n'anya sị ka ị nara mmadụ okie na ike dị gị n'aka. Ọ bụrụ na okwu a na-adị, ịkpachakwa n'anya sị ka ị nara mmadụ ihe na ike dị gị n'aka. You know, always stand by the truth. Like I were by a man, I know okwu igwe na by. I know okwu say, I remain neutral. I remain in the path of truth. Even ndị na-adị interested na ha chọrọ iwe igwe ọrụ ite. Onye ọ na-abịa to me, I always tell you, let the right thing be done. Let the right thing be done. Abụrụ m onye ihe eji ego na ka ihe enye m. Yes, ego na ka ihe enye m, adịrọ m interested. Ihe m dị interested in ya bụ, let the right thing be done. Once the right thing is done, I'm satisfied. Mana ọ bụrụ na ije robot where I'm not interested. Kama mgbe ọbụla ọ dara na mụ na need my opinion, I'm say the fact and I have my seat. That is my own. And I'll stand by the truth always. So ihe na-achịkọwala gị bụ, ọ bụrụ na ị chọrọ true spiritual strength, always try to keep your hands clean. Ịpụlanụ n'ọrụ mmadụ ihe ọjọọ, ịnọ n'ebe a na-akpa nkata imegide mmadụ. Ọ bụrụ na ị chọrọ ịnọ n'ogo dị elu, ịpụlanụ n'ebe ị ga-achọ ka ị kwatuo mmadụ. Yes, ịpụlanụ n'ebe ị ga-achọ. Ọsọ ya bụgoro na onye anwa nwere ka onye anwa si wee ghara ịnọ ebe o kwesịrị ịnọ. Ọ bụrụ ngwa kpọrọ ya ọrụ. Onye abatara nwere ike ịbụ m na social media ebe m na-agbawọ ọfụ onye ọbụla nwe onye agbara ọrụ fụ any reason defeat ya n'ọrụ ya. Ọ bụrụ m nwa ga-ajọji ya. Ndị kpọrọ ya ọrụ nọ na better position to judge. Then ihe ọzọ ka m na-achịkọwala gị bụ, ọ bụrụ na ịgba mbọ fụ niile so good seeds na any negative vibration ọ bụla ị nwetara will flow back to you. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwee ajụjụ, ịmara ga n'ihe ọbụla bụ negative vibrations, avoid them. Avoid them. Know the type of people you keep as friends. Because negative vibrations a na-enwetakwa ya site na multiple friends. Yes. Ị mara na ọ bụgoro na ịbụ whether ma akpọrọ ọrụ ma ọ na-akpọrọ ọrụ, once you don't be dabbling into so many rascal random cells. No, do not help you. Then know the type of people you keep as friends. Because ọ na-efekwa efe. Yes. Onye akpata na ụmụnne anyị ndị na-eti isi n'ala. Mgbe ọbụla ha chọrọ ikpe ekpere, ha eburu ụzọ saa ụkwụ ọnụ ha, saa aka, saa ụkwụ maka ndị nke ha zụtara n'ụkwụ na ndị nke ha metụrụ n'aka ma ọ bụ nke ha kwutere n'ọnụ. Ihe niile abụ ụzọ mmadụ nwụchi onwe ha ka ha wee nwee ike ịdị pure ịnọ before the presence of God in prayers. N'ọdịnala anyị na-eji ose ọjị wee dụcha ahụ iwe dị pure inwe ike ịnọ dị worthy ịtalk with their gods.
so ihe gịnị ka m na-achịkọwara gị mara ihe ọbụla ga-enyere gị na-enye gị ka ị ghara itinye aka inweta negative vibration. Avoid it. Avoid wayward people. Keeping such people as friends will not help you. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, send elu meseji na WhatsApp 08138243871 ma ọ bụ 08057837672. Ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV ma ọ bụ na YouTube, n'anya na screen ị ga-afụ nọmba ndị akpọrọ. Send elu meseji, I will respond. Ka m kwụsị ebe a. A sịrị m na ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ndị na-emetụ aka na share button, a sị na ọmaka ya emela ụnụ. A ma aga ọfọ n'isi ndị Friends of the Temple, ndị Children of the Temple, ya nakwazi ndị niile ihe anyị na-eme na-amasị, a sị na ọmaka ya emela ụnụ. Ndị niile sonyere anyị na awaja nke ọnwa Febụwarị a sị na ọmaka ya emela ụnụ. A sị na akịka ya amụ na jijiji ya amụ ụnụ. A sị m na ụnụ ga-ejere obodo na ụnụ ga-anara obodo. A sị m onye sị na akwụ na ama acha na mpama ya aba na nke ya. Onye sị ka o jere ụlọ ọjọọ o jebe na ọ ya ejelu. Onye sịkwasị ka o mee ụlọ na ọ karịrị ụlọ. Mmụọ niile na-eri oke n'ụbọchị taa na mmụọ niile na-agagharị na-eme mma n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ha mere ndị na-etu anwa ma ọ bụ onye anwa na ha karịrị ha. Na-etu anyị si wee ego ka ọ ga-esi mee n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sịrị m na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ ji wee chụọ aja, na-emecha na ọ ya ekwu ome. Udo dịrị ụnụ.